Shogoni sharing edi ya imane wanyi sharing ya horiye aya ochaba nabu iwe we mmocha lo mi elewe ni onye ka makromonu Ani shogoni sharing edi ya imane wanyi sharing ya horiye aya ochaba nabu iwe we mmocha lo mi elewe ni onye ka makromonu Onye choga pa ebera ya ni o ochoga nu ke furu ya ni o Oje chaga ebra ya nelowa ochoga nuke furu ya ni o Wanshi na jijo lebe Shimbo la go memo Wanshi na jijo lebe Shimbo la go maya Ande me mana bako chana o Ona mojo ti Ande me mana bako chana o Ona mojo mi mana jamada Ae Edit good in lady. Anya Kenango. Gadio. Unu some magician all the way from Luton, UK. I don't know man never. Odani Wobi. Who is God? Ekalaka. Adacha lumba tulugo. Adacha lumba. Esu gonumo. I adege my chair. Onye kankene bikoni. Atna mo se papa. Kuja wento bono haneze tibo. Akwade. All is fully represented. Dr. Kanibwe. Yabo otu won take am simple na ali Igbo alo. Maguja chefu onwem. Adebuzo. Blue BP. You want to make it up for you. I walk. 1 minute. I don't tell them about Kuchaloku. Procession anyways. I don't tell them about young walking bonine. All Bunina Jali was in a community. Give my babuna. Where you didn't know did people. Can put away some procession now? Macano, I Jacowalu Moy, I Jiputani here. I is a Tukunaya, I have the Loposa. Come, I receive you any man, a Mendigo. And I make a wine and Napa, Nipota Somo, Patawa, Malsolani, Malamu, Igbo. My brother tested a pendigo. So I may when I'm going to go to my yoganine, Cow in 29 metata, Cow my mutasiana, Cow my megmano or make I did you way, I ain't no my email. Macroban I am a so, and I am no Nana. Kaile Nena Umaya in Fanny, Macaripan again, you would done what carry or Catapumas in the boom with Panam, Manam, and Manewe. Pico, Nayon, Pico, Nedero Naya, or the Fanny, the Kunomaro, the Fanny, Kunomaro, Nathan Radempa, Macoya Susia, or Nozutaro, Emana, after Oya, and Nozutaro, back I know, Kayo Pan, keeping in a tata, go, Masena Tuti when I knew. Amen. Ogori na shimbo ni Asimadiri na wama Ande meji mono wa Mwana sode kabalele Odi bongo mandi Ande meji mono
ọtọ ya gashie o awọ gị na Alliance Media ya gashiela gị nwoke ọma ande meje mana na chibi manwa ọgụ nwanne enyo ha kende ngọbala isi bamba ma boy isi bamba nwoke ọmarị mma o odi babe ketela o asị ya gajela gị na hụ nna o ande ma beji mmanụ o Mr. Stanley anara nna o Mr. Stanley anara nna o managing director Santo Caro asị ya gajela gị nwoke ọma ojukwu nwoke ọma nna o ojukwu nwanne beji mmanụ o nwanne dị na mba o mesiri onye ọrara asị ya gajiela gị nwoke ọma Yontobi nweke ji hụkwa nna o isi chairman ngọgbala LGA the youngest chairman asị ya gajiela gị nwoke ọma Chief Wadegu nwanne enyo ha kara aka n'ala nke ọba enyo ha one of the GM1 Rough Hash enyo ha kara aka Rough Hash nwanne na honna o aburu ndị meje ma na honna o aburu weze bịa makela o ati abala gorola yi injinia uche nwa ọbara nne onye meje ma o papa one baba shi ya gajiela gị general manager Santo Caro iwe onye eze ndachi dị nwanne ndachi dị Vincent nwa ọbara nne onye ma meje mọnụ abụrụ eji akụ mkpa bịa mmanwụ awụ manager Dynatrack Nigeria Limited anya ma meji na-aga mba ọwa anyị injinia Jude nwoke ọmarị mmanwụ injinia Jude nwa ọgụ nne m ezi nwanne ana emeje ma na hụ nna o nwoke ọmarị mma ashimodi nga ma abụọ gị Benet nwanne Benet anụ onye ma meje mọnụ managing director PA Ventures Port Harcourt ọ bi na chụba nwoda onye ese Chifu Asele nwa nkọcha ye Chifu Asele mule onye ma meje nne mọnụ ahụ ka ụda akwenye one of ngọbala Chifu kara aka esele ti agashie iyi nwanne iyi meje mmanụ iyi ekwutọsị nwene yara o onye ma meje mmanụ onye ma meji na-aga mba ewe ọwụ ome nke a na-ahụrụ n'anya wọnọfụwo imeri enwe iwe onye ese iyi ya gachiela gị nwoke ọma o ejem Emmanuel nwoke ọma o Emmanuel nwa amadi nne m onye ma meji nne m ọnụ ọwa anyị o ọrụ na NNPC Espanyol ya gachiela gị nwoke ọma anya ma meji nne m ọnụ ọwa anyị o ndị anochirile ndị anochiri nwoke na o ọnọ na mba azụ meji mọnụ ndị ama meji na-aga mba ọwa anyị o iwe ọnọ na mba azụ ofu ọnụ na nyechachie so anya ma meji na-aga mba ọwa anyị o senior osemi na nweme yara o osemi na nweme yara o onye ma meji nne m ọnụ ọwụ rampa asị agachiela gị shimoku anya ma meji mọnụ ndị ọgọ nwanne Ogeke chibiala o JP onye meje mọnụ onye masị ya rela gị mma o Justice of Peace asị agachiela gị nwoke ọma yeshi nwanne mma ye ma steeti ile ma steeti nwanne yeshi nwanne meje mọnụ na odi nyama abụọ gị EOP master asị agachiela gị nwoke aka na upila ịkara aka Pastor meje mọnụ Pastor Dingole Emmanuel Chimere mma o Emmanuel Chimere mma o onye ma meji nne m ọnụ ọwụ onye mara mma onye ma
eji ma n'ọwa Saheto nwoke ọma abụle kasị agachila gị nwoke ọma ọchịrị ọzọ abụle ise anya mara mma uche nwanne uche na-akasị nwoke ọma injinia meje ma injinia omenne jiwa n'ọfụwo imeri enwe adịghị director Mavimex Contracting Services uche asị m ya gachila gị nwoke ọma iwe omenne gị nwere mmanụ ndị mara mma abụrụ ejema n'ọwa anyị Dr. Lee Dr. E. Everest nwoke ọma Everest nwebe yarawo solution nwanne solution asị agachila gị director of admin Imo State director agachila gị nwoke ọma ndị eme ejema n'ọwa anyị dede m nwoke ọma rị mma obi nwa nkwọcha Baba Heavy asị m ya gachila gị na ahụ nnawo Baba Heavy nwoke ọma onye ma meje mọnụ Mr. Kajetan nwanne Kajetan nwe me yara Chairman Imo Development Chairman nnawo asị ya gachila gị onye mara mma anya ma meje mọnụ Makeji nwanne ekejuba nwoke ọma odemekejuba para amotka asị agachila gị dede Adam Kpaze maye esi nwanyị ọma rịpawo esi ọya odi nke nnawo agachila gị Adatanu nwanne esi nwanyị ọma rịpawo nwanyị ọma ya ga-ezela gị na nnawo ande meji mọna odi nga gbari mana alemete mọna chukwezi nwoke ọmarị mma gị na lọlọ adakụ nwanyị ọmarị mma asị ya gasiela ndụ odi nga ma akọ odi nga ma eti asị m odi nga ma akọ esi nwanyị ma ọma esi nwanyị odi nga mma Chizoma mma Chizoma nwanyị ọma odi nga ma akpọ gị ọla ebube nwoke ọmarị mma ọbara m chimezuru nwoke ọmarị mma ụmụ odi nga makwa nnawo anya eme ejem ọ na ama egbo Mr. Godwin nwa ọbara ya gaba akade onye ma meje m ọ na ama international guitarist gaba ka nwa ọbara ya gachila gị nwoke Akinwureta Brothers Mama mromeni Victoria nwanyị ọmarị mma asị ya gachila gị esi ma ọmịne a na-emeje m ọ na ahụ odi nga ma akpọ gị esi ọgọ nwere mma Ikechi nwanyị nwe ọgwụ ka marị mma na alụmagị ogige ndị meja mụnawo esi nwoke Chief Etiokwe Riokwe ịkara aka Etiokwe hụkwa nnawo Etiokwe nwanne Etiokwe wanọfụ mgbahere omudo wanọfụ ịkara aka rị mmawo ndị meja mụnawo ndị marị mmawo dede mo Benadi nwa mkpọcha IBC dede Benadi agachila gị nwoke ọma ụmụ nga ọkpala nnawo ụmụ nga ọkpala lee ndị nọ n'Abuja ụmụ nga ọkpala nọ n'Abuja obodo nke kelela nọ asị agachiela nọ ya gachiela nwoke gachiela nwaanyị ọwụ egwu anyị eji aga mba gogoro ndị amarị mma abụrụ eji akọ mkpe nkwa nnawo enyi mahụ ka o sharuo abọghị nwe me ghara osisi ọmarị mma osisi ugo eji ebebi ya na hụ nnawo aka nchawa fotos nwoke ọma na di ya m Kletus nwoke ọmarị mma ya gachiela go Mr. Chinedu Okere nwa dị mma wanọf Egbenu Ngworo onye eze wanọf Ngworo ya gachiela gị nwoke ọma
Baby,
Mariala duo. Afla to Canada twisty. Eko wone ni da. Anyi singane na wanda. Iyotago. Ancha soniva na me. O wele ni o wele. Electric alajiga for onye na pom na phone na afalo. O sonifa na me. Electric is alone now by now. Nange wego mwanya all around me can change my mind. Makananji result. Listen, I'm a politician. If you don't change my mind, I won't change my mind. You know, only be says head is your everybody is sitting down there looking at me. If you don't do something, I can't do something. Hoha. I got one there, one. And you know, I won't fight them. Chideke kedem kemu mbosa na eke ndi ekwuru ekwu ọbụchali ihe m ketere ede karo ekalata ekenengi kene ihe na-emere gị ihe onye nke m ka ebu. Hey, if to say I don't know you, I would think you are from Sudan. Ladies and gentlemen, can I please announce the results now? The results in Jinakeba Neguni na Balundi Bundi Ugowane Social Club of Nigeria International. Ugowane Social Club of Nigeria International. Habundi Balu 4th position. Can we clap our hands together? Ugowane Social Club, are you there? Ugowane Social Club. Ono no kwensa? Okay, I can do Ugowane na nabugo katifo zenu. Ndi balundi ato 3rd position. Bundi Ngopala. Ndebulu iko ha ikondi ito. Ngopala ha bundi bara 3rd position. If they are still available, please can they please pick their trophy from the high table. Ngopala. Ngopala, are you still there? They have gone for their trophy. Second position, Bundi Nottingham Igbo Union. Ndi Nottingham, Bundi Balondi Nkebwa. Abolo na Ndi Nottingham kanonso. Biko, Ndi Nottingham onu jebuli ikunu. Nottingham. Igbo Union Nottingham, can you please pick your trophy? First position, no, second position is by the Nottingham community. Please pick your trophy. First position. Ladies and gentlemen, are we listening? Are we there? First position for Igbo Festival of Arts and Culture 218. Are we there? 2018. First position goes to Coventry. The Coventry, Hannah. Go for your trophy. Go for your trophy. Coventry, please go and take your trophy. Yes, Thank you. This is my mom. This is my mom. This is my mom. Lisa. That is my friend. Thank you. My friend. Thank you. Thank you. Yes. You've had the results. You've done very well. You impressed us. Not just your parents, but yourself. Because I'm in love with the young people who know what to do and who want to do things. Because you are our future generation. So it's not just getting things, but the one thing is the art by which you concentrated to learn the steps of Igbo culture. That is amazing. So I really thank you so much. It's my house. You must keep that stand going. Because there is nothing as somebody like my daughters. Yeah. Right now. So well done. Thank you. I'm going to be mayor next year. Make sure I'm going to come. Yes, sir.
Anya